fụtawo m ọzọ nini nwata nwa fụtawo nwata nwa bidogo ka o si eme ibe m kwụ nanụ taa wee kwuo owu Nnamdi Kanu ya adị Maazị Nnamdi Kanu ya adị ọhamadike ndị Igbo na-ekene m na mụ na-ekwu nini ịya ọzọ Biafra zọta ya mmanị anyị ga-enwe Biafra n'afọ 2023 na-ekwu ọmịa ka ọfọ Igbo bụ Igbo mma manụ ọhamadike ndị Igbo na-ekene gị n'ụlọ ọnụmụ na mụ na-ekwu ọhamadike ndị Igbo jisi ike n'ọlụ tụnye uju n'ọlụ n'ihe afụta ebe enwe nọ inwetara Biafra afụtakwa n'ebe enwe nọ anyị ebunyelile ihe flag tupu ifụta ebe ịnwa Igbo bụ Igbo ekene m ọhamadike ndị Igbo na-ekene gị ebe ọbụla ị nọ jisi ike na-eme ibe dị mma nakwa na obodo siri ike ya mụ nwa siri ike obodo wofeke ya mụ obodo wofeke nakwanụ nkiri ka a na-ekiri ododo na-ejiri ododo enyi ovu okirikiri ka a na-agba ụkwụ ọsọ anị ọkwa n'ala ihe enu na amụ nwa na-ekwu ihe nwetarịrị ibe dị mma na 2023 nwa na-abanye ibe enwe ọnwa afọ n'ọnwa anọ ibe enwe n'ihi ya afụtarịrị anyị ebunyerịrị ihe flag ka iwe na-eme ibe dị mma anyị kene m ọhamadike ndị Igbo jisi ike n'ọlụ atụ ya nkwana n'ọlụ jisi ike n'ọlụ na-eme ibe dị mma na ya afụtalili 2023 ya bụ ibe dị mma ọhamadike ndị Igbo na-ekene gị onye si na ụmụ Biafra ama mfụta nyanwa ya anụ nini na ọhamadike ndị Igbo ya nọ na mkpọrọ onye enwe ya nọ na mkpọrọ onye enwe ya anụ ọnwụ ikeni na mụ na-ekwu ọhamadike ndị Igbo jisi ike n'ọlụ jisi ike n'ihi enwetakwa n'ebe na-achọ ihe afụta na mkpọrọ na 2023 ilu n'ilu ka anyị ihe na-aga ilu osisi ọbụla bụrụ ihe na-atụ mkpelufufe ma jie ya aka na mụ na-ekwu ọhamadike ndị Igbo na-ekene gị 2023 ya aka 2022 mma na-ekwuke m nkọ